na-aja gị mma onye nwe anyị Chineke dị ngọzi na ọ masịrị gị kpọta anyị n'ụlọ gị taa ịbịa fee gị ofufe. Anyị na-arịọ ka ị bịa nọnyere anyị n'ike nke mmụọ nsọ gị, kwee ka ofufe anyị bụrụ nke a na-anara nke ọma n'ihu gị. Gọzie ihe niile nke anyị ga-eme n'aha gị, ka ha bụrụ aja dị ndụ a chọrọ gị nke a na-anara nke ọma. Gọzikwa ụmụ gị ndị ọzọ ndị ka nọ n'ụzọ na-abịa, kwee ka ha bịarute n'udo, ka anyị niile wee were otu obi n'otu olu bụkuo gị abụ ọma site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite bụ abụ 164, abụ nọmba 164. aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nrọ anyị site n'ile anya na liturgy book nke chọọchị Nigeria. Biko welite the white liturgy book, lee anya na page 4. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. M ga-agọzi Jehova na mgbe niile, mmadụ niile mgbe niile soonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko lee anya na page 5 maọbụ mpịaji nke 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, ya onye obi niile n'iru gị, onye maara ọchịchọ niile, onye anaghị ezo ihe nzuzo ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'ịdị ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ n'anya nke ọma, wee bulie aha nsọ gị kwesịrị site na Kraịst onye nwe anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, udo dịkwara ndị ya n'ụwa, onye nwe anyị Chineke.
narị ekpere anyị n'ihi na anyị bụ onye nsọ ahụ na ndị kachasị elu Jizọs Kraịst tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ Nna. Amen. Biko lee anya na peji 8 maọbụ mpịaji nke 8. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Biko lee anya na peji 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitara anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị niile na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gba ikpere n'ala were kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, Nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu omume, site na nleda anya na adịghị ike nke anụ arụ anyị, site na nke anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst, ma anyị esighị n'ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewuru obi anyị niile chegharịa na mmehie niile n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị mmehie gara aga, kwekwa ka anyị nyefee gị ofufe n'ime ndụ ọhụụ, otuto wetara anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere gbaghara unu, adọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Sọnde nke 11 ka Trinity gara, Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ n'ime mpempe akwụkwọ ebiri ebi. Chineke, onye kọkarịrị akụkọ ike gị nke pụrụ ime ihe niile, n'ime ebere na inwe ọmịiko, were ebere nye anyị otu ọtụtụ nke amara gị, ka anyị wee na-agbaso iwu gị niile, wee nata nkwa nke amara gị, emekwa anyị ndị nketa nke akụ eluigwe nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Jeremaya isi 2
malite na amaokwu nke 4 ruo na nke 13. Jeremiah chapter 2 from 4 to 13. Nụnụ okwu Jehova, unu ụlọ Jekọb, na agbụrụ niile nke Izrel. Otu a ka Jehova sịrị: ajọ omume gịnị ka nna unu ha hụrụ n'arụ m, na ha esiwo n'ebe m nọ wee jee ebe dị anya, wee jesuo ihe efu, wee ghọọ ihe efu. Ha sịrịkwa, olee ebe Jehova nọ? Olee ebe Jehova nọ, bụ onye meworo ka anyị si n'ala Ijipt rịkọpụta, onye meworo ka anyị jee ije n'ọzara, n'ala nke ebe na-adịghị na nke olulu, na n'olulu na ọkpọ nkụ, na nke onyinye ọnwụ, n'ala nke na-adịghị onye gabigara n'ime ya, na nke mmadụ ọ bụghị mmadụ na-ebighị n'ebe ahụ, wee mee ka unu bata n'ala m nke ubi ọma, rie mkpụrụ ya na ezi ihe ya. Unu wee bata wee merụọ ala m, ma mee ka ihe nketa m ghọọ ihe arụ. Ndị nchụaja asịghị, olee ebe Jehova nọ? Ọzọ, ndị ji iwu m eme ihe amaghị m. Ndị ọzụzụ atụrụ jehiekwara megide m. Ndị amụma jikwara Baal buo amụma. Ọ bụkwa ihe na-abaghị uru ka ha jesoro. N'ihi na mụ na unu ga-ekpekwa ikpe ọzọ, bụ ihe si n'ọnụ Jehova pụta. Mụ na ụmụ unu ga-ekpekwa ikpe, n'ihi na gabiganụ ruo igwe etiti niile nke Kitim, wee bụ zigakwanụ na Kida, wee chegharịa uche nke ukwuu, hụkwanụ na ihe dị otu a adịwo. Ọ dị mba gbanweworo chi dị iche iche ha. Ọ bụ ezie na ihe ahụ abụghị chi, ma ndị m gbanweworo nsọpụrụ ha niile na-adịghị ma ndị m gbanwere nsọpụrụ ha niile na-adịghị mba na-abaghị uru, ka ibibi ihe a nwụọ unu na-arụ. Unu eluigwe, tụọnụ oke ụjọ, bụrụnụ ihe tọgbọ n'efu nke ukwuu. Ọ bụ ihe si n'ọnụ Jehova wee pụta, n'ihi na ihe ọjọọ abụọ ka ndị m meworo. Mụ ka ha rapụworo,
bụ isi iyi nke mmiri na-enye ndụ, ka ha wee gwuwara onwe ha olulu mmiri dị iche iche, bụ olulu mmiri tipụrụ etipụ nke na-anagideghị mmiri. Nke a bụ okwu Onyenwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 81, Psalm 81, ọ nọ na mpempe akwụkwọ eberebi, the white leaflet. Our second reading will be taken from the letter of Paul to the Hebrews, chapter 13, beginning from verse 1 through 8 and 15 through 16. Let mutual love continue. Do not neglect to show hospitality to strangers, for by doing that, some have entertained angels without knowing it. Remember those who are in prison as though you were in prison with them. Those who are being tortured as though you yourselves were being tortured. Let marriage be held in honor by all, and let the marriage bed be kept undefiled. For God will judge fornicators and adulterers. Keep your lives free from the love of money, and be content with what you have. For he has said, I will never leave you or forsake you. So we can say with confidence,
The Lord is my helper. I will not be afraid. What can anyone do to me? Remember your leaders, those who spoke the word of God to you. Consider the outcome of their way of life and imitate their faith. Jesus Christ is the same yesterday and today and forever. Through him, then, let us continually offer a sacrifice of praise to God, that is the fruit of lips that confess his name. Do not neglect to do good and to share what you have, for such sacrifices are pleasing to God. The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na okwuchukwu site n'ịbụ abụ 267, hymn number 267. edere oziọma n'isi nke 14 oziọma dịka Luk onye dị nsọ dere ya malite n'amaokwu nke 7. The Gospel according to St. Luke, chapter 14, beginning to read at verse 7. O wee tụrụ ndị akpọrọ ilu
mgbe ọ rịbara ama otu ha na-arọrọ isi ọnọdụ, na-asị ha, mgbe ọbụla mmadụ ga-akpọ gị n'oriri ọlụlụ nwunye, anọdụla n'isi ọnọdụ, ma eleghị anya ọ kpọworị otu onye ka gị na nsọpụrụ, onye kpọrọ gị na ya wee bịa sị gị, nye nwoke a ọnọdụ. Mgbe ahụ ị ga-amalite iji ihere were ọnọdụ ikpeazụ. Ma mgbe ọbụla a ga-akpọ gị, gaa nọdụ n'ọnọdụ ikpeazụ, ka mgbe onye kpọworo gị ga-abịa, ka o wee sị gị, enyi m, rigo n'ọnọdụ ka elu. Mgbe ahụ ị ga-enwe otuto n'iru ndị niile gị na ha na-anọdụ na nri, n'ihi na onye ọbụla nke na-eweli onwe ya elu, a ga-eweda ya ọzọ. Onye na-eweda onwe ya, a ga-eweli ya. O wee sịkwa onye kpọrọ ya na nri, onye kpọrọ ya ree, mgbe ọbụla ị siri nri ụtụtụ ma ọ bụ nri anyasị, akpọla ndị enyi gị ma ọ bụ ụmụnna gị ma ọ bụ ndị ikwu gị ma ọ bụ ndị agbata obi gị, bụ ndị ọgaranya, ka ha onwe ha wee ghara ịkwụghachi gị ma eleghị anya wee nyeghachi gị ihe. Kama mgbe ọbụla i siri nri ukwu, kpọọ ndị ogbenye, ndị ọlụsị, ndị ngwọrọ, ndị isi. Onye a gọziri agọzi ka ị ga-abụ, n'ihi na ha enweghị ihe ha ga-enyeghachi gị, n'ihi na a ga-enyeghachi gị na mbilite n'ọnwụ nke ndị ezi omume. Ka bụ ozi ọma nke Kraịst. Chineke nye anyị amara ịgbaghepụ ọnụ ụzọ obi anyị si Jizọs bata mgbe efe dị, n'ihi na oge na-aga, ọ ga-erukwa mgbe anyị na-agaghị enwe ike si ya bata. Nyere anyị aka, Nna nke eluigwe,
ịbụ ndị na-anụ na-emekwa ihe edere n'akwụkwọ nsọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. I welcome all of you in the name of the Lord. Thank you for being here. Last Sunday, the Lord led us in His wisdom and grace to discover that legalism, that is, insisting on keeping the law at the expense of meeting the needs of the people, is not the way to go in our service to God and humanity. Legalism is an enemy of what Jesus came to do. And Jesus himself demonstrated this by what he did when he noticed a sick person on a Sabbath day. He decided to heal that woman who was stricken with the spirit of infirmity, and said to her, "Woman, you are loosed from this spirit of infirmity." And he addressed those legalistic-minded people as hypocrites because they wanted to insist on keeping the Sabbath holy while neglecting the woman who has suffered from this spirit of infirmity for 18 years. He indicted them by saying to them, "You take out your animals on a Sabbath day to drink water. You loose them from their bondage to go and drink water so that they may be refreshed. Why is it difficult for you to understand that this daughter of Abraham also needs to be loosed from her bondage so that she can be free to serve the Lord?" And they were silenced and put to shame. Our mandate is to take care of God's people, whether it is Sabbath day or any other day. God's desire, the reason he sent his son to this world, is so that those who are bound may be loosed. Woman, you are loosed. And thank God that last week, many people who were sick were healed, and I pray that your healing will remain permanent in the name of Jesus. Amen. And if today there are so many others who may want to experience the healing of the Lord, there is still room for that. Amen? Amen. Because that was chapter 13 of St. Luke's Gospel. Today in chapter 14, we see something that looks like it. Remember that last week, it was Jesus who observed that this woman was sick and needed help. And after he observed that she needed help, Jesus went and did something about it. Today, if you read from chapter 1 of verse 14, you will see exactly the same thing repeating itself. Jesus comes into a place. The only thing now is that the setting has changed. Last week it was in the synagogue. This week it is in the home of a Pharisee who had invited him to dinner or to a meal with other people. I guess this is what happens when a bishop visits in our Anglican system. At the end of the service, you take the bishop to somewhere and feed him among other people. So see it like that. And when Jesus came into that place, he made two very important observations.
Just like last week, he observed that this woman was sick and needed help. Now this week, in the home of this Pharisee who invited him to a meal with others, he makes two observations. One is the observation of a man who was sick. This time, he was not sick with the spirit of infirmity, but he was sick with a sickness called drowsy. And this thing called drowsy, I'm told by the dictionary, is like a sickness that made people form some liquid in some part of their body. I don't know whether you call it edema or oedema, something like that. And when Jesus saw this man sick, like he observed the other woman sick, he didn't need anybody to tell him to do something about it. He called the man and healed him. This time, he didn't wait for anybody to say anything against what he just did. He was the one in a kind of aggressive manner that said, now, does anybody have anything to say about what I've just done? It's still Sabbath day. I healed somebody the other day and you guys were protesting. Now, does anybody have anything to say? He repeated the same quotation he quoted for them. Every one of you, if your animal, your donkey or your ox falls into a ditch on a Sabbath day, you don't leave it there and go to Sabbath and say, tomorrow when it is not Sabbath, I will bring it out. No, you go and bring it out before you go to Sabbath. Jesus was always saying that legalism is not the way to go. Jesus was always saying that it is better to save a life than to observe empty law. It is better to do good than to say, I am observing a law. So he healed the man with drowsy. But he made the second observation. The second observation Jesus made as he sat quietly at one corner was that people came in, and as they came in, they looked around and they chose the most important strategic seats in the house. And they were coming in and choosing ọbata ọchọ nnọọ oche nke kachasị mma ga nọrọ ebe a, you know. This seat fits me. If anybody should sit on this seat, why not me? So he chooses the best seat in the house. And Jesus was watching. They will come in, they will leave all the seats behind, and they will come and sit in front. They will leave all the lesser seats, and they will sit on the high table. Remember, this is a wedding ceremony, I'm told. And then when Jesus had the opportunity to speak, he would not keep quiet about wrongdoing when he sees it. Ndị Igbo ji atụ ilu sị, ahụ akaghị na-egbu oke mmadụ. Akakwa na anụghị ya egbu nwata. And Jesus will not allow that to happen. Ndị Igbo asịkwasa na oke mmadụ ha na anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ. If you are an elder, a parent, somebody who is in a position of responsibility, and you see those you are leading doing things that are wrong, and you're saying, well, nkwo now, ha Adam. That is not the way to go. And Jesus is not going to let anything drop. He will correct it there and then, even if some people will be angry at him. So Jesus says to them, guys, listen to me.
Guys, listen to me. When you are invited to a gathering like that, why don't we go by taking the lesser seats? Because you don't know who else was invited. Maybe somebody who is more important, who is more honorable than yourself was also invited. And then if you go and sit on the high table, when the rubber meets the road and the function is about to start, the person who invited both you and the other person will come to you and say, Enyoko, ocha awuke ishingaide. Go down over there. No karagima isi inoro no ebazo. Onya ha menun invite abia, my friend, come up here. Come up here. It's more honorable for you to be called up than for you to be sent down. Are we together so far? Yes. And he said the reason is this: whoever exalts himself shall be humbled or humiliated. But whoever humbles or humiliates himself will be exalted. Hallelujah. Amen. This is very, very instructive, beloved ones. Because we live in a world where everybody wants to project himself. Where everybody wants to say, I am the best among all of you. Sorry if I call some names. I don't mind if he comes after me, because it won't matter. You know the man who will always say, I know about warfare more than the generals. Huh? Uh-huh. I know about warfare more than the generals. And he will continue a catalog of what he knows better than the experts. That is pride in its rawest form. And yet, when push comes to shove, he has nothing to offer. Empty head, boasting. I know more about warfare than the generals. Shame! Or I am better. I am better than all of thinking he is better than everybody else. Everybody who exalts himself shall be humiliated. And see what is going on now. See what is going on now. And he still hasn't realized that he is being dragged through the mud. He will still make himself like this and something. Beloved ones, the Bible says, humble yourself before God and he will elevate you, exalt you, lift you up. There are so many people in our world today who feel entitled. Tinubu feels entitled. It's my turn. It's my turn. Your turn to do what? Anybody to reckon with. Feeling entitled to what? And by the grace of God, that pride will be subdued one of these days. Amen. Humble yourself before God, and he will exalt you. And this principle can be applied in so many areas of our lives. So every area of our life, the idea of humbling ourselves so that God will be the one that will exalt us applies. There are people who will come out and they will recite their resume
I am this, I am that, I am the other. Then, when you take them to task on what they think they know, what they say they know, ha kwa falala zero. But there are others who will be quiet. And then when push comes to shove, they show excellence. They show that they know better than or more than people thought they know. That is better. That's humbling oneself. Don't toot your own horn. Don't allow people to hear you making noise. Otherwise, they will say this is an empty vessel that is making noise. Let your gift speak for you. Let me show you what the Bible says. Because time will fail me to go through all the verses and chapters of the Bible where people try to exalt themselves and they are put down. Proverbs chapter 18, verse 16. Proverbs 18:16. Chuck, find it and read it for the people of God. Proverbs 18:16. A man's gifts make room for him and bring him before the great. A man's gift makes room for him and brings him before the great. Hallelujah. Amen. It is a man's gift, not his mouth, that makes room for him among the great. He doesn't have to exalt himself. He doesn't have to say, I am this or I am that, before the people know what he can do or what he's worth. The talents, the treasures, the things that God has put in him are the things that will make room for him among the great. Are you with me so far? My sermon is over, brothers and sisters. Humble yourself before God and he will exalt you. Come up hither. It's better than, my friend, this thing was not made for you. Come down. I want us to read some more verses of scripture. Please, my brother Chuck, sorry to bother you, but I'm sure you must have got used to me now asking you to read things for me. As we read these things, I pray that God will help us to understand. In that verse 11 of Luke chapter 14, it says, whoever exalts himself will be humbled. That is not the only place we read that. Even in the Old Testament, look at Proverbs chapter 25 and verses 6 and 7. Read it, Chuck. Proverbs 25, 6 and 7. Proverbs 25, 6 and 7. Do not put yourself forward in the king's presence, Do not exalt yourself in the king's presence. or stand in the place of the great. Don't stand in the place of the great. For it is better to be told, come up here, than to put lower in the presence of the nobles. Did you hear that? It is better for the king to look at the crowd and say, Enyoko, come up here, than for you to put yourself before the nobles and you are told to get out. That's what the Bible is saying there. Do not exalt yourself in whatever circumstance you find yourself. The world is pushing. Everybody is wanting to come forward. Let them go. Let them push. One of these days, your gift and what you are known for will make a way for you to go and exceed where they have reached. Hallelujah. Amen. Please take this from me. This is what God is saying to his church today.
Everybody's looking to be noticed in the world. Even those who cannot do anything, they want people to know them for what they can't afford. But God says, my daughter, my son, don't exalt yourself. Let me be the one to exalt you. Let me be the one to bring you forward. One more and I'll be done. Just to buttress the issue. Let us read from James. This one is going to be a little longer, so you be quiet and listen. James chapter 4. Chuck, begin to read from verse 1. James chapter 4 from verse 1. Listen. What causes quarrels and what causes fights among you? It is not this. Is it not this? That your passions are at war within you. You desire and do not have, so you murder. You covet and cannot obtain, so you fight and quarrel. You do not have because you do not ask. You ask and do not receive, because you ask wrongly to spend it on your passions. You adulterous people, do you not know that friendship with the world is enmity with God? Therefore, whoever wishes to be a friend of the world makes himself an enemy of God. Or do you suppose it is no purpose that the Scripture says, "Here yearns jealousy over the Spirit that He has made to dwell in us, but He gives us more grace." Therefore it says, God opposes the proud. God opposes the proud. Listen. But gives grace to the He humble. gives grace to the humble. Submit yourselves therefore to God. Yes. Resist the devil, and he will flee from you. Draw near to God, and he will draw near to you. Cleanse your hands, you sinners, and purify your hearts, you double-minded. Be wretched and mourn and weep. Let your laughter be turned to mourning, and your joy to gloom. Humble yourselves before the Lord, Humble yourself before the Lord, and he will exalt you. and He will exalt you. The same principle over and over again. Go ahead. Do not speak evil against one another, brothers. The one who speaks against a brother or judges his brother speaks evil against the law and judges the law. But if you judge the law, you are not a doer of the law, but a judge. There is only one lawgiver and judge, He who is able to save and to destroy. But who are you to judge your neighbor? Keep going. Come now, you who say, today or tomorrow we will go into such and such a town. That's what pride does. Come now, you who say today and tomorrow I'll go to such and such a place and do business and make profit. Go ahead. And spend a year there and trade and make profit. Yes. Yet you do not know what tomorrow will bring. You don't know What is your life? For you are a mist that appears for a little time and then vanishes. Instead, you ought to say, Instead, you ought to say, if the Lord wills, By we the will will live of God. and do this or that. yes, if As it the is. Lord wills. That is what the humble man says. Not tomorrow I will do this and I will do that by my power. You know what happens to people who say that kind of thing? Remember the rich fool. The rich fool who says, my farm has done, thank you very much, you can sit down. My farm has done so well. Now I'm going to pull down my old barn and I will build greater ones and I will store all my goods there. Then I will sit down and say to my soul, soul, relax, eat, drink, and be merry. And then the Bible says, you fool, tonight your soul is asked of you. Now, these things you have been amassing, who will eat them? Pride goes before destruction and fall. You ought to say, by the grace of God, if the Lord wills, our talk should be like that of our Master Jesus in the Garden of the Gethsemane. Father, this cup is too hard for me to drink. Nevertheless, let your will be done. That's the prayer of a humble woman, a humble man. Don't take it upon yourself to do things. Always ask the will of God for your life so you don't get yourself into trouble. Let's bow our heads in prayer.
It is the gift of a man that makes room for him or her. Not the mouth making, not the boasting. Tomorrow I will do this and do that. Who told you that you will get to tomorrow? How do you know that tomorrow belongs to you? You ought to say, if the Lord wills, I will. By the grace of God, the one in whose hands my life is, by his grace alone, I am what I am, I will be what he wants me to be. Therefore, I depend on him. This morning, let me ask you, how have you operated your life? Are you one who is so high-minded, always thinking the world belongs to you? Always thinking you know better than the ordinary man, you know better about warfare than the generals? Or are you one who will submit yourself to God and be humble before him so that he will elevate you? Father, we pray that today you will teach us to humble ourselves before you, because we read in your word that you will oppose the proud, but you will give grace to the humble. Give us grace, O God, to humble ourselves before you, the Almighty God, so that through humility we may attain greatness. Through humility we will attain exaltation. Like our Master Jesus, who, although he had the form of God, did not count equality with God a thing to be grasped. But he made himself of no reputation and humbled himself, became obedient to death, even death on a cross. Therefore, God has highly exalted him and given him a name that is above every name, that at the name of Jesus, every knee bows and every tongue confesses that Jesus Christ is Lord, to the glory of God the Father. Humble yourself under the mighty hand of God so that he will exalt you. Not like the foolish farmer who thought that the yield of his farm was by his own power. So he was going to relax and eat it all. And that same night, his life was demanded from him by the one who gave it to him. As we step out of this building today, I pray that God will counsel you. God will inform you. God will teach you to humble yourself. At work, let your excellence speak for you. Don't go and be dragging position with your principal or with your CEO or with whoever is your supervisor. Let the work you're doing be the thing that will speak for you. And when that happens, your gift will make a way for you. Grant this our prayer, O Father, through Jesus Christ our Lord. Amen. Amen. I greater
Heavens and the land, a higher place, and the ground. Lord, plant my feet on higher ground. As we sing the next hymn, we shall bring one of our children to baptism. I invite all the members of the choir, please, to come with me. And I invite the parents and godparents of the child to be baptized. So please come so that we can do this quickly and continue with the communion. Hymn number 106, Abu 106. Verse nke ikpeazụ. Biko lee anya na page 224 na ekpere na-abụ. The ekpere side, not the Abu side. 224. N'okwu ala page ahụ ka anyị ga-amalite. Emewo nwa nke a baptizim ma ọ bụ na aka emeghị ya. Ndị m hụrụ n'anya ezie, ebe a tụrụ ime mmadụ niile mụọ ha n'ime mmehie, ma onye nzọpụta anyị Kraịst na ọ bụrụ na amụghị mmadụ site na mmiri na mmụọ nsọ, ọ pụghị ịhụ alaeze Chineke. Ana m arịọ unu ka unu kpọkue Chineke Nna site na onye nwe anyị Jizọs Kraịst, ka o were ọtụtụ ebere ya nye nwa nke a ihe ahụ nke ọ na-apụghị inwe site n'ọmụmụ, ka e wee mee ya baptizim na mmiri na mmụọ nsọ, wee nara ya n'ime nzukọ nsọ nke Kraịst, wee doo ya akụkụ arụ dị ndụ n'ime ya. Ka anyị kpere Chineke. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, onye sitere n'ebere ukwu gị
wee zọpụta Noa na ezinụlọ ya n'ụgbọ ka ha wee ghara ịla n'iyi na mmiri. Gị onye dukwara ụmụ Izrel ndị nke gị wee gabiga osimiri uhie ihe ọbụla ghara ime ha. I were nke a gosi ihe yiri baptizim nsọ nke gị, onye sitere na baptizim nke Jizọs Kraịst ọkpara gị hụrụ n'anya ezie n'osimiri Jọdan wee doo mmiri nsọ dịka ihe omimi banyere nsacha mmehie. Anyị na-arịọ gị n'ihi ebere gị na-enweghị nsọtụ ka ị were ebere lekwasị nwa nke a anya, sachaa ya, were mmụọ nsọ doo ya nsọ, ka ya onwe ya ebe azọpụtawere ya n'iwe gị, ka e wee nara ya n'ime ụgbọ nke nzukọ Kraịst, ka o wee na-eguzosi ike n'okwukwe, na-aṅụrị ọṅụ n'olileanya, gbagide mkpọrọgwụ n'ịhụnanya, wee si otu a gabiga ebili mmiri nke ụwa ahụhụ nke a, wee bịaruo ala nke ndụ ebighị ebi, n'ikpeazụ soro gị bụrụ eze ruo ụwa ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, onye na-adịghị anwụ anwụ, inye aka nke ndị niile ji mkpa, onye inye aka nke ndị bịakwutere gị n'ihi inye aka, ndụ nke ndị kwere ekwe, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ. Anyị akpọkube gị n'ihi nwa nke a, ka ya onwe ya ebe ọ bịara na baptizim nsọ nke gị, ka o wee nata mgbaghara mmehie ya site n'ime ọzọ nke mmụọ, nara ya onye nwe anyị, otu i kwerere n'ọnụ ọkpara gị ị hụrụ n'anya ezie, sị, rịọnụ a ga-enyekwa unu, chọọnụ unu ga-achọtakwa, kụọ n'aka n'ọnụ ụzọ a ga-emeghekwara unu. Otu ahụ nye anyị bụ ndị na-arịọ ugbu a, ka anyị bụ ndị na-achọ chọta, meghee ụzọ nye anyị bụ ndị na-akụ, ka nwa nke a wee nwee ngọzi ebighị ebi nke nsacha gị nke eluigwe, ka o wee bịa n'alaeze ebighị ebi nke ikweworo site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nụrụ n'okwu nke ozi ọma edere site n'ọnụ St. Mark isi nke 10 amaokwu nke 13, ebe ahụ na-asị, ha wee kutere Jizọs ụmụntakịrị ka o bikwasị ha aka, ma ndị na-eso ụzọ ya bara ha mba. Mgbe Jizọs hụrụ nke a, iwe were ya nke ukwuu, ọ sị, kweenụ ka ụmụntakịrị bịakwute m, na egbochila ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. N'ezie asị m unu, ọ bụrụ na onye ọbụla anaraghị alaeze Chineke dịka nwatakịrị, ọ gaghị aba n'ime ya ma ọlị. Ndị m hụrụ n'anya, unu anụ n'ime ozi ọma nke a okwu nke onye nzọpụta anyị Kraịst, ka o si kwu ka ekutere ya ụmụntakịrị, ka o si tahụta bụ ndị na-egbochi ha ịbịakwute ya, ka o si dụ mmadụ niile ọdụ ka ha so emehie ha. Unu ahụ site n'omume ya na ihe o mere nke pụtara ihe, ka o si gosi obiọma ya n'ebe ha nọ, n'ihi na o kuru ha n'aka ya, bikwasị ha aka ya abụọ, wee gọzie ha nke ọma. Ya mere unu enwela obi abụọ, kama kwesienụ ike na ọ ga-anarakwa nwa nke a dị n'ebe a n'obi amara, na ọ ga-ewerekwa aka ebere ya kuru ya nye n'arụ, na ọ ga-enye ya ngọzi nke ndụ ebighị ebi, na ọ ga-eme ya onye nketa alaeze ebighị ebi nke ya. N'ihi nke a, ebe obi anyị si otu a kwere ezie n'obi ọma nke nna anyị nke eluigwe n'ebe nwa nke a nọ, nke kwupụtara n'ọnụ ọkpara ya Jizọs Kraịst,
ebe anyị na-enweghị obi abụọ ma ọlị na o ji obi amara wee kwenye n'ọlụ nke ịhụnanya anyị nke a, iweta nwa nke a bịa na baptizim nsọ nke ya, ka anyị were okwukwe na obi nsọpụrụ kelee ya ekele. Ka anyị sị: ndị m hụrụ n'anya ezie, unu ewetawo nwa nke a bịa ka eme ya baptizim. Unu ekpewekwa ekpere ka onye nwe anyị Jizọs Kraịst wedata onwe ya ịnara ya na ịtọpụ ya na mmehie ya, na iwere mmụọ nsọ ya doo ya nsọ, na inye ya alaeze nke eluigwe na ndụ ebighị ebi. Unu anụwokwa na onye nwe anyị Jizọs Kraịst ekwewo nkwa n'ime ozi ọma ya inye ihe niile unu kpeworo n'ekpere, nkwa nke n'akụkụ nke ya ọ ghaghị idebe n'imezu ya n'ezie. N'ihi nke a, mgbe Kraịst kwesịrị nkwa nke a, nwa nke a n'akụkụ nke ya aghaghịkwa ikwe ezie site n'ọnụ unu bụ ndị mbe ya, wee ruo mgbe o tozuru iburu ha n'onwe ya, na ya ga-ajụ ekwensu na ọlụ ya niile, na ya ga-ekwu okwu nsọ nke Chineke mgbe niile, na ya ga-edebe iwu ya niile n'obi kwere ekwe. Ya mere, ajụọ m gị, ka mmadụ niile ugbu a guzo ọtọ, ndị chọọchị biko mmadụ niile guzo ọtọ. Ajụọ m gị, n'aha nwa nke a, ị jụrụ ekwensu na ọlụ ya niile, mpako efu na otuto nke ụwa ya na ọchịchọ anya ukwu niile dị ya, na agụụ nke mmehie dị n'anụ arụ, ka ị ghara iso ha, ka ha ghara ya idu gị. Ị kwere na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa? Ị kwere na Jizọs Kraịst bụ ọkpara ọ mụrụ naanị ya, bụ onye nwe anyị, na a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, na nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya, na ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, na akpọgidere ya n'obe, ọnwụnwa elie ya, na ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ, o sikwa n'ọnwụ na ndị nwụrụ anwụ bilite ọzọ, na ọ rigoro n'eluigwe, na ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, na n'ebe ahụ ka ọ ga-esi bịa n'oge ikpeazụ nke ụwa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ikwere na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ, na ndụ ebighị ebi ma ọnwụ gabiga. Ị na-achọ ka eme gị baptizim n'okwukwe nke a? Ị ga-ewerekwa obi kwere ekwe na-edebe ọchịchọ nsọ nke Chineke na iwu ya niile? Ị ga na-akpagharị n'ime ha ụbọchị niile nke ndụ gị? Chineke onye ebere, kwee ka ihe lie Adam ochie n'ime nwa nke a n'ụzọ dị otu a, na a ga-eweli mmadụ ọhụụ n'ime ya. Amen. Kwee ka agụ mmehie niile nke ndị na-anụ arụ nwa n'ime ya,
ka ihe niile nke mmụọ nsọ dị ndụ n'ime ya tụkwa n'ime ya. Amen. Kwee ka o nwee ike na ume imerisi ekwensu na ụwa na n'anụ arụ. Amen. Kwee ka onye ọbụla nke e nyere gị n'ebe a site n'ọnọdụ na ije ozi nke anyị ka e werekwa ezi omume nke eluigwe ikwasị ya dịka uwe, ka enyekwa ya ndụ ebighị ebi site n'ebere gị, onye nwe anyị Chineke dị ngọzi, onye dị ndụ na-achịkwa ihe niile ruo ụwa ebighị ebi. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, gị onye ọkpara gị ịhụbigara n'anya oke Jizọs Kraịst, n'ihi mgbaghara mmehie anyị ọ wụsịrị mmiri na ọbara kachasị oke ọnụ n'akụkụ ya, onye ndị na-eso ụzọ iwu ka ha jee mee mba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ ya, na-eme ha baptizim n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị na-arịọ gị ka ị nụrụ arịrịọ nke nzukọ gị nke a, doo mmiri nke nsọ dị ka ihe omimi n'ihi nsọchapụ mmehie. Kwee ka nwa nke agaji ime baptizim n'ime ya ugbu a, ka ọ nata uju amara gị, ka ọ dịgide n'ọnụ ọgụgụ nke ụmụ gị ndị okwukwe ndị a rọtara site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Come closer, please. Gụọ nwa nke aha. Precious Mmesoma Chukwu. Emem gị baptizim baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị anara nwa nke a n'ime nzukọ igwe atụrụ nke Kraịst. Anyị aka ya akara nke obe ka ọ bụrụ ihe ịrịba ama na-emesịa na ọ gaghị eme ihere ikwupụta okwukwe nke Kraịst onye akpọgidere n'obe, na ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ ya dịka nwoke megide mmehie n'ụwa na ekwensu, ka o wee guzogide dịka ezi onye ọgụ n'oru Kraịst wee rue n'ọgwụgwụ ndụ ya. Clean her up. O nwere ihe m ji n'aka ebe a dịka anyị na-eme mgbe ọbụla anyị na-eme nwatakịrị baptizim. Ihe a bụ candle, very cheap material but of great significance. What we have here is what we call the great candle, which represents the light of Christ. Under normal circumstances, we will light this small candle from this big one and give it to the godparents. And by this, they shall show this child the light of Christ, so that she will walk in the light of Christ all the days of her life. Biko na-emenụ nke a ka o wee dịrị anyị mma. Ọ bụrụ na anyị na-azụlite ụmụ anyị ndị mere baptizim otu a n'egwu na ịhụnanya Kraịst, chọọchị ga na-aga n'ihu na-eto eto. Amen. Ya mere anyị ga-ekpe ekpere ugbu a. Anyị kpechaa ekpere, anyị eme introduce Mmesoma Chineke to the Church of God. Let us pray. Anyị na-enye gị ekele Nna nke eluigwe n'ihi nwa nke a ewetara na baptizim nsọ gị nke taa. Anyị na-arịọ ka ọ bụrụ ihe dị ndụ n'ahụ Kraịst, onye ga-etoli n'egwu na ịhụnanya nke Chineke.
onye nwe anyị gọzie ya, kwee ka o too n'egwu nke gị, kwee ka ndị nne na ndị mbe, nne na nna na ndị mbe kpọrọ nwa a bịakwute gị mgbe niile, zi ya otu esi ekpe ekpere na otu esi anọ n'ihu Chineke mgbe niile, ka o wee too n'ịhụnanya na egwu nke Chineke ruo ọgwụgwụ ndụ ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko kelenụ nwaanyị bụ Mmesoma Chineke. Hallelujah. The peace of the Lord be always with you. Ka anyị nyerịta na ibe anyị ekele udo. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma nwanne, ahụrụ m gị n'anya. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị. Igbo, pick this up. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Hallelujah. Biko ka anyị nọdụ n'ala. Sit down. Once again, I welcome all of us in the name of the Lord. That done, we are going to remember that, is it in 2 weeks' time? Yes. In 2 weeks' time, we're going to have a choir festival, one of the highlights for us this year. But I want to welcome anyone who is worshiping with us for the first time in a very long time today. I see some people who haven't been here for a while. I hope nobody gets embarrassed, but I want to acknowledge the presence of one of our greats in Nigeria. Sir Ada George is here. He used to be the governor of Rivers State. Welcome, sir. You're welcome to our church. Then also I want to welcome back our sister, Chidimma Shefa. Chidimma Wosu Shefa. God bless you for being here. You know that our sister has been ill for a while, but by the grace of God, she's strong enough to be in church today. Let's give God a clap of praise. Amen. Amen. And there may be others. Are there any others who are worshiping for the first time today? I didn't mention your name because I didn't know you were coming, and maybe we haven't met before. I see somebody I've not seen before, right there at the back. Brother, get up and tell us who you are. Yes, you. Don't look back. I'm talking about you. Yes, please. Tell us who you are. If you are son of Silas or not? Wow. Do you remember Silas or not? Yes, sir. Welcome, my brother. How is your dad? Good. Tell him that Dr. Bokri wants to speak to him, okay? All right. Welcome, everybody. God bless you, old soldiers. Because continue to be here with us. Is the senior warden here today? Junior warden? Did he tell you to make any announcements? No? Yeah. Okay, come on. It's your time now to say something. Good afternoon, church. Good afternoon. Hello to Numene. And there one. I went to here now, Izuka. Manaka
senior warden mere ka m remind ya unu biko na ma ndị enyi unu, not only you, even your friends and well-wishers, about our church choir festival in 2 weeks. It is very important that you at least help the church. It's not just for the choir, it's for all of us, please. Help the church spread the news and let us honor them in 2 weeks. That's number one. The other one, there will be meeting after this church service this afternoon for the Gigi girls. And that meeting will be in our church hall. Please, if you are a member of the Gigi girls, Mrs. Osuchukwu reminds me to let you know that there will be this meeting after church service. Bro Chigo, are you here? Okay. Please, can you come? Bro Chigo is at least the committee, the church trusts him. He is the new committee chair for the harvest. They were trying to get somebody to at least come in and replicate what he's been doing for the church over the years. But unfortunately, like the priest always said, you know, when you're given one job and you do it better, the chances are that they're going to give you bigger ones. And that's what Chigo is doing for the church. Please give him a round of applause. Praise the Lord. Praise the Lord. Good afternoon, everybody. First of all, I'd like to call all the members of the Harvest Committee for this year to come out. Please, if you're a member, if you have been elected or nominated or wherever, please, can you step out this minute, please? Thank you. Thank you. Yeah, you can call names. I don't need to call names. You know you're a member. Please, and you're here. Please, can you step out? Thank you. Okay. Thank you for coming out. Thank you for coming out. Thank you very much. All right, praise the Lord. I see, yeah, we're not all here today. But I thank God for another day, another season, that we're all here and healthy, and we're here to serve the Lord. My name is Chigo Ziegwim. Everybody knows that. We have names here. Everybody has names. So these are committee members for this year. It's not exhaustive right now because I know we still have to incorporate some more people in the next few days. But I'd like to say we have Boima Njoku, we have Salari Obi, we have Sir Gladys Osuchukwu, who has also been elected as our new vice chairman for this year. We have Chidi Njoku, we have Obi-Ọha Nwachukwu, we have Sister Abu-Ọma, Ogugu, we have Bro Collins, Njoku. Like I said, we have other people. We have, I remember, I don't have the full list here, but these are the people here today. You'll be seeing by next Sunday, maybe almost every Sunday, we'll be coming to talk to you because there's a lot to do and everything is still building up. We are, preparing. We started preparing. And I want to get everybody excited about this harvest. Praise the Lord.
Can I see somebody smile? Can we smile? Can we smile? You know, when it comes to harvest, we're talking about raising the funds, and I see how people look. So yes, thank you for the smile. I like that. Okay, so we're going to work to get you excited about this harvest, because this is the time we come to give thanks to the Lord for all He has been doing through the whole year. I mean, this is everybody knows there's going to be harvest every year, so we know it's going to happen. But how? Okay, so this is the how right now. So I didn't know I'll be in this position for this particular issue, but for this particular event. But I thank God the way it worked out, and we are hoping that this is not going to be, there's going to be new blood still, new system, something is going to come out new, because God is always making new things, always bringing new things, and that is the whole idea. So having said all that, our theme for this year's harvest, 2022, is harvest of expansion. I repeat again, harvest of expansion. And as time goes on, we'll understand what that means. It's going to be expansion in different dimensions. There's so many things about it. So, but let's just keep that in the back of our mind. This year is going to be harvest of expansion. Praise the Lord. Okay, thank you. And there are three basic things I'm going to talk about, or I'm just going to hint, out today. First, we're going to have our regular harvest support. And as usual, at least for the last couple of years, we're going to use our groups, our church groups. And in the past, you can, all of everybody here who were here last year, what, not even last year, in the past few years, the groups has been a very strong, integral part of the harvest. In fact, without the groups, I don't know what the harvest committee will be doing. So we're going to use the groups as usual for our harvest support. We have determined that this year that our harvest support will be a flat rate. So I'm just saying this so that we'll bear it in mind. So as we begin to execute these plans, we'll all at least have an idea of what is going on. So we've determined from our last meeting that it's going to be a flat rate of $50 per person, per working adult, actually. And we all know that all hands are not equal, but that is what we have determined. Working adult, 50%. And we also have to, we also will accommodate other people, other categories. We have our young adults, we have young working adults who are not in groups. So for those people, we'll be dealing directly with them. The Harvest Committee will be dealing directly with them. So we recognize them. We know how important they are to this church. And we may not be calling their names, but I tell you, they are doing a lot from the behind. Praise the Lord. Okay, so that will be for the harvest support. Then the other aspect is that we're all going to be taking part in promoting the harvest. Our flyers and our invitation cards will come up in the next couple of weeks, maybe next week. And we will expect everybody to help us spread the news, everybody to help us distribute the invitation, and everybody to help us collect whatever funds, whatever Thanksgiving that will be coming from different directions. We're hoping to reach all the churches around. We're hoping to reach all the people that our friends that we do call on, that do call on us too when they have an occasion. So we're hoping to reach all of them. So we expect that everybody will take part in that exercise. So for now, I think I'm going to leave you guys. And like I said earlier, this is just the beginning. I just want to hint you all. Okay, thank you. What is going on? Now, let me also announce the harvest date is October 30th. Let me repeat that again, October 30th, 2022. So mark your calendars. If you have any event or anything before then, so mark that calendar, October 30th, 2022. Amen?
Thank you all. Thank you very much. Good afternoon, church. This is just a reminder for all members of the Boys Brigade and those who are interested. We will have a meeting next Sunday after church, immediately after church, to elect positions for the Boys Brigade. So if you are a member of Boys Brigade or your son wants to be a member, please attend that meeting or see me or Dr. Okeke. Thank you. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado onwe anyị maka ori nsọ site n'ịbụ abụ 244, hymn number 244. Last verse. May we get up, please? Kai Billion.
Usoro Rinso, page number 24. Page 24, Usoro Rinso. As we always announce, the English version is on the right side of every page. The Igbo is on the left side. Onye nwe anyị nọnyere unu. Bulite n'obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị na oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, meekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ị na-adọsi anyị aka na ntị ike ka anyị bụrụ ndị na-ewedo onwe anyị ala, ka o wee bụrụ gị onwe gị ga-ebuli anyị elu. Ya mere, ebe isi otu ahụ anyị n'anya, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Ka anyị kpere Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya si nara nụrịkwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe anyị. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst na-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume
otu aja ya ahụ zuru oke nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omume ndị a dị nsọ n'iru ebe nsọ gị bụ Chineke mee nwee anyị ọhụụ site n'ike nke mmụọ gị gụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị nna nke pụrụ ime ihe niile na-abụ nke otuto ebighị ebi ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi amen. Lee anya na page number 29, page 29. N'etiti peji ahụ ka anyị na-eme emume ịnyawa achịcha. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu ahụ n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha. Nwa atụrụ Chineke, ị bụ onye na-ebupụ mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala, page number 30. Mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị dịka onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ irighiri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere kwee onye nwe anyị onye amara ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu, werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Hymn 176. 176.
that one and put it there. Abu 120. Verse nke ikpeazụ. Page 32, n'usoro oriri nsọ, page number 32. N'okwu ala page ahụ, dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpesị. Na nke eluigwe, ka aha gị dị nsọ. Nye
ekpere ikele ekele mgbe esiri oriri nsọ page 33 n'etiti peji ahụ mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị were ewu arụ n'ọkpara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ àjà dị ndụ a chọrọ. Zipụ anyị n'ike nke mmụọ gị nye ugbu a anyị ga dịka ụkpụrụ anyị si dị na Anglican Church, ọ na-abụ nwaanyị mụsịa nwa akpọta ya na kpọta nwa na baptizim, ọ na-abịa ikele ekele nke ndị inyom mgbe a mụsịrị nwa. Anyị ga-ele anya na page 263 n'usoro Orins, I think it is. Yeah, page 263. Our sister mụrụ nwa, anyị mere nwa ya baptizim, na ndị mbe na ndị niile ọ masịrị iso ga-abịa inye Chineke ekele ebe Chineke mere ka a napụta ya n'ihe mgbu nke ọmụmụ nwa. Nara ekele Chineke dị mma, biko nara ekele. Hallelujah, nara ekele onye na-eme mma, biko nara ekele onye na-eme mma, biko nara ekele. Hallelujah, nara ekele onye na-eme mma, biko nara ekele anyị aka n'ebe mma, biko nara ekele. Hallelujah, nara ekele onye na-eme mma, biko nara ekele aka n'ebe mma, biko nara ekele. Hallelujah. Nara ekele anyị aka n'ebe mkpa, biko nara ekele. Nara ekele onye na-eme mma, biko nara ekele. Hallelujah. Obi m jupụtara n'ọṅụ taa n'ihi na here are one of the latest people joining the church, and they have hit the ground running by joining us in a very special way. Dear, when you choir now, and you when you kwano, nihi mwoji naka obatabele na ihi mwaye oto kwesta, betoga abata. Amen. Ikele kele nke ndị inyom mgbe ha mụsịrị nwa, ọ dị na page 263 na ekpere na-abụ anyị. Ebe ọ dịworo Chineke nke pụrụ ihe niile mma site n'obi ọma ya mee ka ka ịmụpụta nwa nke ọma, wee chebe gị ka ị pụọ n'ihe ize ndụ nke ọmụmụ nwa. Ya mere ị ga-enye Chineke ekele site n'obi gị. Aga m achọ ka
nwunye ụkọchukwu, if you can, satara anyị Abu-Ọma 127. Abu-Ọma 127. Ordinary page 426. Page 426. Gụọrọ anyị. Abu-Ọma 127. Ọ bụrụ na Jehova ewu ụlọ n'efu ka ha dọgbuworo onwe ha n'ọlụ n'ime ya bụ ndị na-ewu ya. Ọ bụrụ na Jehova eche obodo n'efu ka onye nche mụworo anya. Ọ bụrụ unu ihe efu, unu ndị na-ebili n'isi ụtụtụ, ndị na-ala azụ n'ịnọdụ ala, ndị na-eri nri nke ihe mgbu dị iche iche. Otu a ka ọ na-enye ndị ọ hụrụ n'anya ụra. Lee, ihe nketa nke na-esi n'aka Jehova bịa ka ụmụ bụ. Ụgwọ ọrụ ọ na-akwụ ka mkpụrụ nke afọ bụ. Dịka akụ n'aka dike, otu a ka ụmụ a mụrụ na mgbe okorobịa dị. Onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ, nke chiriworo akụ ahụ kpojuo akpa akụ ya. Ihe ha ga-eme ya mgbe ha na ndị iro ha na-ekwurịta okwu n'ọnụ ụzọ ámá. Nke a bụ okwu Chineke anyị. Ka anyị kpere Chineke. Anyị na-aja gị mma, onye nwe anyị, na ọ masịrị gị inye nwanne anyị nwaanyị amara ka o wee mụpụta nwa nke a n'udo, wee bịarue na baptizim nsọ nke gị taa. Anyị na-ekelekwa gị na taa bụ wedding anniversary ya na di ya, mgbe ha na-ekele Chineke na etụkwasịrịla ha afọ ọzọ n'elu afọ agbamakwụkwọ ha. Anyị na-aja gị mma n'ihi ihe ị lụrụ n'ime ndụ ha, wee duo ha n'ụzọ dị iche iche, n'agbanyeghị ihe ize ndụ niile dị n'ụzọ ha, ga-ewe kpọrọ ha kpọrute ha n'ebe a. Anyị na-asị gị nara ekele n'aha Jizọs. Nna anyị malitewo ọlụ ọma n'ime ndụ ha. Anyị na-asị gị lụrụ ya gawa n'ihu, ruekwa mgbe ị ga-alụbi ya n'ebe kwesịrị ekwesị. Gọzie ha, nna nke eluigwe, kwe ka mbọ niile ha ga-agba n'ala a bụrụ mbọ ọ ga-alụpụta ezi ọlụ ga-enye gị otuto. Ọ bụrụ adị nwa nke anyị chere n'ihu gị taa, anyị na-arịọ ngọzi gị n'elu isi ya, ya na nwanne ya nwaanyị, ka ha bụrụ ụmụ a gọziri agọzi, ndị a ga-azụpụta n'egwu na ịhụnanya nke Chineke, ka o wee si otu a dịrị ha mma, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị gọzie, chebe, debe unu. Onye nwe anyị bụrụ ihe nkiri ya n'ahụ unu, nye unu udo. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Nara nara o, nara ekele Chineke dị mma, biko na Haleluya. Nara nara o, nara ekele aka na-eme mma, biko na Haleluya. Nara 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 ekele onye na-eme mma, biko na Haleluya. Nara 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 ekele aka na-eme mma. Very short, very short. Ọ dị mma, nwanne anyị nwoke na nwunye ya ga-enye testimony maka, as I said, taa bụ their wedding anniversary, and they have been through a lot before God brought them to us. Let's hear them. Hallelujah. Kelee Jehova niile, ọ dị mma. Biko, aga m eri oge ụnụ, just achọrọ m ka anyị kwupụta nwa obere ihe na nnukwu ihe Chineke mere na ndụ anyị. Aha m bụ Ifeanyịchukwu ụwa dị egwu. Abụ m onye Anambra steeti, Ekwulọbịa.
onye kwụ n'aka m bụ my wife, my lovely wife, Ogechukwu Owadiego. ị gara ịlụ olekwanụ? That's my only wife. She's the mother of my 5 children. I go 5. I'm 3 boys and 2 girls. So God has really blessed us. So this journey, I be an obodo fono bụ ụmụnne m ọ bụrụ obere ihe ọ Chineke kpọtara anyị n'obodo a ọ nzube Chineke karịcha na marriage a na 14th of August a ka m kpọrọ nwunye m je na altar na 2010 August. So ọ nnukwute ihe ọṅụ ka ọ bụọla anyị nke kasị nke na anyị bịara na United States of America bụ aka Chineke dị ike maka na o nwere onye amala ka be anyị dị and ọ bụ nsọ ya nwa obere ihe nchọ ka m wepụta were nyekwa Mike back bụ na mmadụ iso Chineke amaka kwenye na onye na-abịakwute n'ebe a ọchị ka ọ bụ ọ da agharịpụ mmadụ. And another thing, since August enwere ọdị meseji na-abịa na chọọchị ya I really blessed na m meet this church because message of this month nwere ihe ọ na-akọwa na enwe ihe God na-ekwu. So ọ dị mkpa na mgbe ọbụla anyị nakwa ka anyị na-atụlecha all these messages na-apụta n'ebe a. Ihe njikwa ya bụ na today God kwuru maka mpako mgbe mmadụ eji ya bidoro nwunye m anyị fụrụ nwere mmadụ and ha nọsị Americas mana duto na mgbe m na-achọ ịnụ ya ha sị ya na ya anụ na m na mụ dị Paul na mụ bụ nwa enwelọ nne enwelọ nna nkwa nke a na-ekwu okwu Chukwu na-akpagharị ya mmadụ ihe ọkwanụ ya nwa wee jụọ ha ọ na-ezu ori asị mba ya wee sị na ọ dị ka ọ because we prayed anyị bụ ụmụ Chineke so ha mee anyị abandon. Now today ihe njikwa ya bụ na e nwere ndị na-abụ mgbe ọbụla ị nọ na position inyere mmadụ aka don't see yourself as God, know that na there is God in heaven onye na-control the whole souls ya nwe ụwa n'uju ya elu ụwa dum mmadụ bi na ndị bi n'ime ya and ọ ya mụ ihe mmadụ ga-abụ. Today ha gwara ya sị ya anụ na onye a ka i wee nụọ di Amerịka ọ chọkwara ịmụ nwa na Amerịka mana today ọ mụọ na nwa na Amerịka nọdụ na Amerịka. So ihe nji wee gwa gị ya bụ na today o nwego mmadụ na-egodo mmadụ ebe niile ndị a niile n'ebe a ụmụnne ya ịghọtago. So ọ na-anye m ọṅụ mgbe anyị pụrụ anyị mụrụ ebe anyị na-eje from Nigeria to ọ na-alọ ka my wife nọ God sị ya even mgbe ha gwara anyị okwu a na anyị akaja m nwere ihe m were mana nwunye m pụtara gajide Chineke na ekpere amaghadị m ọgwa ha m until last 2 years God bịa na alụsị ya choose America or London ya kpọte m sị m choose o choose ya kedu ihe a na-choose ọsị m choose m sị ya kedu ihe a na-choose ọsị m London America ma nwe ya awọ na America ọhala m sị ya America onye na-choose America enwekwa ego nchi enwekwa nothing. So that is how we started. From there our journey bido nweta one contact anyị nweta from there asị anyị bịa Brazil goro from Brazil na ebe oyi ebido amakwa m ebe m na-eje anyị na-eje ije a na-esi ike anyị na-eje ije anyị amara na ebe anyị na-aba and the worst part of it bụ na the ụzọ ka anyị si ga ya inwe ebe ị ga-abalị wee ma anachi nwụzi azụ you have to be going front ị ga na-agazi n'iru ọ ihe anyị ji wee taa atọ because ebe anyị gara agba plane rutezie nwe ebe rutezire ọwụzi ọkpa 4 days anyị nọ n'ime ọhịa desert mụ na nwunye m na nwa wuti nwa o bu n'afọ nwa 8 months anyị wee jigide werikwe Mexico. Akpa m na bọda onye amara ka bọda ayọ na aha dịka oru height ya nwunye m bụ nwa 8 months wee riga ayọ na wee rituo ya agwa akwa anyị nọ ebe anyị asa anyị nwe ebe ya esi just kuru ọsọ gị a na-ekwu ya ọ na-ama mma n'anya mana ị na-agazi ọ na-emi mmụọ until rute ebe asa ya ayọ na nwunye m have to nwa 8 months buru ya wee rikoo ya Chineke wee megide edubata anyị n'obodo a ọ bụ naanị na o dubatara anyị n'obodo a anyị bata chọwa chọọchị anyị ga-aka ụka because all ihe anyị dị used to gaa online fụ ebe edere Anglican Church Igbo mụsị my wife ka anyị chọwagodo ebe anyị jegide that day pụta miss road sef moto bụla anyị na-aga chaka wee thank God today mitigo m ọnụ wee nwee ụmụnne I really blessed. Nke kasị nke Chineke wee mekachasie ihe ofu ihe nchọziri ikwu bụ
ụmụnne m ana m ekene unu niile ihe unu ji anyị eme na ndụ anyị na chọọchị ya mana e nwere famili a Chineke hodoro aka dada ise biko na-ebuje ndị a na-ebute ha chọọchị ọkwa ebe nche na ihe a ga na-eme ọ bụkwa sọ ya obighị n'ebe anwa nna ya ukwu brọsam ndị mụmụ nwa na baptizim ọ bụkwa biko chọọchị kenenu m ndị a na anyị dị otu a bụkwa ndị a I tell you nwunye ya anyị fụrụ ihe mụ na nwunye m na-akpọ ya ahụ gold ụmụ agbara onye nwunye na-akpọrọ nya onye anyị fụrụ ya obi niile ahụ gold ha ejiri anyị egwu egwu ha ejiri anyị etipule ha jos were anyị ka ụmụ ana m asị ka Chineke dobere ha ndụ ha ga-adị ogologo ndụ ka nka mma ya celebrate 100 years ya nwa ga-celebrate 120 years adị m sure n'iru Chineke ka anyị nọ wee kwu ya ndị ọ ga-eme and ọ ga-celebrate ya na-arụ ike n'aha Jizọs ka Chineke gọzie ụmụ unu niile n'otu n'otu daalụkwanụ thank you very much. Nwaanyị o nwere ihe chọrọ ikwu? Hallelujah. Our Lord is good. Si ihe na-achọ ịdrọpụrụ ụmụnne m ọbụ biko be serious with God. Don't pray with God. Ihe nji ekwu ya bụ maka onwe onye ma echi enwere ọndụ ga-abụ ịdabata na ya tight corner. If you call him, he will answer. He will appear because he recognizes your voice. No, I am a living witness. Chineke hụkata m n'anya. Yeah, I don't know. So, I'm making a Chineke. No, in my lifetime, I said, when I go to Ibo, Bomakam get to Sha. Yes, no, my daughter. I got guy now week. I got guy in this time. So, Chineke, when you do, the worst part of the Ikana Shineke. Only make you now. So, why do today? But I labor, what come going, ma'am? Or Pekona again, sim. Can I prophesy to you? And say yes, on aga. Ukun kids are no, you must say, because man, no, need to seek or sim. You will not suffer in this land of America. Hi, must say amen, amen. When you make amen, when you will buy neighbor, I never call when you get tired. As God may have it, He has provided. Among this family car, give me some Nkwa be contained in this family. Among know how I would the instruments God did you with me soon. This prophecy. Kekenine go to Tonine, Kedi Manine, Kichisine, Kigerine, one alarm. Now, Jesus Christ. Amen. Let's give God a clap of faith, please. Thank you. Thank you. God bless you. God bless you. Amen. Our sister Chidinma has not been in church for more than 2 years or so because of ill health. For the first time in 2 years, Chidinma is here today in the presence of God and among the people of God. And she wants to come and give God praise. So, Sister Chidinma, gị na ezinụlọ gị bịa ka anyị soro n'onye Chineke kele. Chi anyị dị mma, n'ezie chi anyị dị mma. Eziokwu chi anyị mara ọ bụ odogo. Hallelujah. Chi anyị dị mma. Ezie chi anyị dị mma. Eziokwu chi anyị mara mma ọ bụ odogo n'agha. Hallelujah. Chi anyị dị mma. Chi anyị dị mma. Chi anyị mara mma ọ bụ odogo n'agha. Hallelujah. Chi anyị dị mma. Chi anyị dị mma. Chi anyị mara mma ọ bụ odogo n'agha. Chi anyị dị
onye ọma o chi anyị dị mma o chi anyị mara mma ọ bụ odogwu na Hallelujah. chi anyị dị mma o chi anyị dị mma o chi anyị mara mma o ọ bụ odogwu na Hallelujah. chi anyị dị mma o chi anyị dị mma o chi anyị mara mma o ọ bụ odogwu na Ọ malitewo ọma n'ime ya, ọ ga-arụ ya ruo ọgwụgwụ. Ebe ọ malite ọrụ ya n'ime m, ọ ga-alụ ya ruo ọgwụgwụ. anyị Malitere ọrụ ya n'ime m, ọ malitere ọrụ ya ọgwụgwụ. Ebe ọ malitere ọrụ ya n'ime m, ọ ga-alụ ya ruo ọgwụgwụ. ọ malitewo ọma n'ime ya, ọ ga-alụ ya ruo ọgwụgwụ. Onye ọma malitere ọrụ ya n'ime ya, ọ ga-alụ ya ruo ọgwụgwụ. Anyị amalitewo n'ime ya. Ọ malitere ya ruo ọgwụgwụ. Ebe ọ malitere ọrụ ya n'ime anyị, ọ ga-alụ ya ruo ọgwụgwụ. Anyị na-ekele gị chi anyị n'ihi ọrụ ọma nke ọgwụgwọ nsọ ịmalitere n'ime ndụ Chidimma. Anyị na-arịọ gị ka rụrụ ya ruo ọgwụgwụ n'aha Jizọs. Site n'agịrị isi ruo n'ọbụ ụkwụ baa na nkwonkwo niile nke anụ ahụ, kwee ka ịdị mma dị, kwee ka ọgwụgwọ nsọ dị, kwee ka nnwere onwe dị, ọ bụ n'aha Jizọs. Ọrịa ọbụla ọ bụ n'agbanyeghị aha akpọrọ ya, anyị na-asị gị si n'arụ a pụọ n'aha Jizọs. Arụ a bụ ụlọ nsọ Chineke. Ọ dịghị ihe ọbụla ga-emerụ ya. Ihe ọbụla ga-emerụ ụlọ nsọ Chineke a ga-ela ya n'iyi. Ya mere ka ala gị n'iyi gị bụ ọrịa n'aha Jizọs. Ka ndụ wee fọdụrụ oru Chineke, ka amara Chineke wee si otu a bara ya ụba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Sista Chidimma, n'aka ebere na n'aka amara, n'aka ịhụnanya na n'aka ọgwụgwọ nsọ Chineke ka anyị na-arara gị na-etinye. Nwaanyị gọzie chebedebe gị. Nwaanyị bulie ihe nke ihu ya na ahụ gị, nye gị udo. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ, jinyere gị ugbu a, gị na ezinụlọ gị, na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Do you want to say anything? Yeah. Give me the mic. Make it brief, you know? Praise God. You come here. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Asị m ekele unu, ọwụ sị abịara m bịa mma, all just because in a church virtual is not the same. Oge ga-eru mgbe m ga-abịa bịa kelee Chineke, but so far so good. I'm very grateful to this church. Ekpere niile unu kpere m, ma ụmụ nwanyị, individual, ụkọchukwu, nwunye ya, everybody kpere m ekpere, Chineke anụrụ na ekpere unu. One of the things I met a scientist who never believed in God. He called me and said, "You made me a believer." The way this illness started, from not ordinary car crash, you went and do this and find out that you never smoked, you don't have anything, you had a lung cancer. Small thing. I said they will take it out. Very soon, a big surgery. Before I made
no chance. Somebody died. Asim Chineke menonya hanwa. There was a chance for me. And all my chance I have now, Agahara me no ngata. So when they opened me in the theater, I willed this church to that scientist. See, Abiko, awesome. What do you want to give me? A head of a company again, just will something. Yeah, I will one church to you before I got under anesthesia. So as soon as they opened me up, they found out that the whole of my left lungs has been spread. So they didn't have a choice than to remove the whole of my left lungs. I am walking today with only the right lungs. So, unu jishike tiyem n'ekpere, Chineke na ono ekpere onye ọbụla, and I'm sure I will survive this. In the name of Jesus. Amen. Ya dịrị gị dịka okwukwe gị si dị. Ya dịrị gị dịka okwukwe gị si dị. Somebody should send and bring me this on the school children. You remember school starts tomorrow. We want to commit our children to God before we go home today. They start school tomorrow, so we bring them before God and we pray for them and commit them into the hands of God as they go back to school. Bring the Sunday school children, please, please. All the Sunday school children and their teachers, come. Give me one of those Sunday school songs that we used to sing. Kneel down here, around the altar, kneel down. N'ọgaza, boya Chukwu, n'ọgaza gị ekpere, Mesaya onye obiọma. Boya Chukwu, n'ọgaza gị, boya Chukwu, n'ọgaza. Boya Chukwu, n'ọgaza gị ekpere, Mesaya onye obiọma. Ewo, boya Chukwu, n'ọgaza gị, boya Chukwu, n'ọgaza. Boya Chukwu, n'ọgaza. Mesaya onye obiọma. Boya Chukwu, n'ọgaza. Hello, children. How are you? I want to thank you for coming to church today. When does school start? Tomorrow, okay. We want to pray for you before you go back to school. But before we do that, I want to thank all the Sunday school teachers. Please give them a round. It is not an easy thing to raise children. And these Sunday school teachers have done the job of both parents and teachers, teaching these children the way of God and showing them how to live for Jesus. Amen. We thank God for you, teachers, for the good job you are doing. And we pray that God will strengthen you and grant you the wisdom that you need for raising these children. Amen. Let us pray. Children, close your eyes. Please close your eyes. Father, we thank you because you love children. Thank you for the children of All Saints Igbo Anglican Church. Thank you for those you have given them to be their teachers, their guides, their chaperones. Thank you, Lord, for all that you have taught them from the time they began to come to church.
Lord, we commit them to you, especially now that they are preparing to go back to school. Father, grant that all that they have learned in Sunday school will help them as they return to their various schools. Father, we pray that you will keep them safe from every danger. We pray, mighty God, that you will uphold them with your right hand of victory. We ask, O God, that the teachers at school will teach them the skills that they need, the wise things that they need to learn, just as the Sunday school teachers have taught them things they need for heaven. Father God, we pray that you will keep them safe from every danger, whether those dangers are coming from human beings or from demon spirits or from terrestrial beings that we do not know. Lord, protect our children in the name of Jesus. Let it be well with them in the name of Jesus. Father, in their going and coming, let it be well with them in the name of Jesus. Father, we commit them to you, O God. We ask that they will continue, as they begin school, that they will continue to combine both school and Sunday school, so that on every side of their life they'll be learning good things, things that will stand them in good stead as they grow up. Receive all the glory, dear Father. We pray in Jesus' name. Amen. So children, may we say the grace together. May the grace of our Lord Jesus Christ and the love of God and the fellowship of the Holy Spirit be with us all now and forever. Amen. Surely goodness and mercy shall follow us all the days of our life, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. God bless you. Do well at school, okay? Make sure you stay safe. Obey your teachers as you have obeyed your Sunday school teachers. Don't go there and do anything that will bring us shame or that will make the teachers to begin to ask which church did those people come from. Okay? Be good, all right? Be good at home, be good at church, be good at school. Amen? Amen. All right, God bless you. Bye. Of the Father, we are joint heirs with the Son. We are children of God's kingdom. We are family. We are one. Praise the Lord. I believe we have done everything we should do today. So let us once again sing that song, "To God Be the Glory," as we stand now to close. To God be the glory, great things He has done. So loved He the world that He gave us His Son. Oh yeah, there is life and atonement for sin, and open the life gate that all may go in. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Let the earth hear His voice. Praise the Lord, praise the Lord. Let the people rejoice. Oh, come to the Father through Jesus the Son, and give Him the glory. Great things He has done. While we stand, let us say the closing prayer.
Father, we thank you for bringing us to the close of this very lengthy service. We give you thanks for all that you have done for us today. We thank you for your word to us. We thank you for our child that was introduced to the church today. We thank you for our children who are going back to school. We thank you for the hope that we will have a very successful choir festival this year, a successful harvest this year. Lord, that this year will end well for each one of us. Amen. Let it be so in the name of Jesus. Amen. Father, your children have given, and we ask, oh God, that you will give back to them a good measure, pressed down, shaken together, and running over. Amen. Let it be well with each one of your children. Through Jesus Christ our Lord. Amen. And now unto God's gracious care, protection and keeping we commit all of you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you. The Lord make each one of you the object of his favor. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be amongst you and remain with you always. Abua igejipwa. Abu Mbasa Igeji Basa Abu 148, processional hymn 148. Last verse. Onye nwanyị nọnyere unu. Laa n'udo.
is Jesus? Hallelujah. What manner of man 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 is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Can you hear Jesus alone when He calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, escape the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death. Thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. I
idol worship in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light, sister, walking in the light. Oh, walking in the light, walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Oh, brother, walking in the light.
washed my sins away. When Jesus washed my sins away. A day came when I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. Oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of praise. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of praise.
dear of praise. Are you ready, man, woman, boy, girl, to meet Jesus on that day when he will come? Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? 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 A better day is coming soon. You ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Are you Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? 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 A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. This is the day of praise. This is the May the grace of Christ our Savior and our Father's boundless love, with the Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, And possess in sweet communion, joy which earth cannot afford. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, And possess in sweet communion, joy which earth cannot afford. may we abide in union with each other and the love, and possess in sweet communion joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with thy Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide
was hung on the cross just for your sins and mine. Brothers and sisters, how can you escape if you neglect such a great salvation of Jesus Christ? Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for you. Jesus went for you. Savior went for you. All the way to Calvary. He died to set me. Hallelujah. All the way to Calvary he went for me. Savior went for me. Savior went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for me. Oh, Savior went for me. My Lord went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Hallelujah. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Everybody Shout hallelujah. Hallelujah. shout hallelujah. Hallelujah. For his mercy. Hallelujah. Guidance. Hallelujah. For his blessings. Hallelujah. For protection. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Brother shout hallelujah. Sister shout hallelujah. Brother shout hallelujah.